Yeah, update from NDLEA. The first person ever get the 56 years. Do you understand me? And onye Igbo. You join my Jena site in the NDLEA. Then the second person ever at the 53 years. Onye Igbo. The third person the 60 years. Onye Igbo. Now, can you make this video? I'm on some of you want to get na aka why no you have a business and no also ndị buy in me. Do you understand me? Yala got even but those I'm talking to knows themselves, especially the younger generation of ndị Igbo. Ndị Babylon at the ten aba. I'm discouraging them not to do it because they will a lot of means to make wealth that this century. Then in the bagokwele ni aba. I'm now trying to igwafa. N'ebe ọ bụ na ime gị ife a wee survive or kpata ego na ya withdraw from it. Failure to do so. Ifụkwa that na one day na ị ga-anọ like this or day ka ịkwọchara aka wee tiele ọkụkụ akụ. Kedu aha onye mkpọrọ gị ebe a 60, 53 and 50 something. Do you understand what I'm saying now? Ana m eme video ebe a na-agwa gị ya steady. Sị gị nwanne m ọ bụ that na ị nọ into this ngwongwo of a thing and an ego niane switch to another business. China not there. We have the population in any part of African countries so again or today which they go for business. You will do well. Manoya abunku e put na si onye bara na ya na dey eme business. Kedu if ị na-akọ? How many people mergoli far putani and bido business? You go to Bright ndi buy gbara far back hitiri. The buy gbara South Africa. The buy gbaburu Brazil. A lot of them engage salon with an even with ego ni switch to business. The president yafin log afana ana ebebubo nobo drug roll nobo okana eme today. Mana na-ekwu na n'isi na-agba m n'onwere another business nwanne ọ nke nwaanyị chọrọ ime the business especially gị nwa nọ n'Asian country. Kedu uru ọ ga-abalị gị na struggle chara ife a niile mana time ị ga-eji uzi wee rie ya lelie kedu the benefit? Ịnọrụgo na ọgwụ ịgbago gba ihitiga ego inwego ma property, you have money, why don't you drop it? Nkwuoye ise na na-eme nkwugheli na ọ bụrụ ọsọsọ ndị be anyị na-eme the business. Kedu isi that na-etu ịnọkịta na ị na-achụ ego yara nwe rest weri and nkwisi na business mba ọ business ịmụta nwa gị switch nwa gị na ya mee ya ka ọ bụrụ group of company ka nwa gị inherit ya ebe ọ bụ na business ka ọ bụ je register that company. Do you understand? Makwa business ka ọ bụ to you register ya ka ọ bụrụ company. Buyer PLC etu aketa Dangote group of company no etu aketa nursing company no etu Abua cement group of company no Zenith PLC Grow PLC all these company create go wealth me ife na akpọ generational wealth jesi etu a create na na-azụ ọgwụ ebe ọ bụ no business ka ọ bụ ama m na ife iji wee ba n'ife a bụ na ị try again try ya na but still yet otu abụ n'ezi. It is their forced to jump into this thing. Whether they survive and so be it. Unfortunately, they lucky. Survive one and in what they go. Get it the next thing you need. Give me a strategize. Get the business in the far future in many. A man on a ego ne cage at you ego. Do you understand? Because walking will ego no work and do anything. Forget it, a lot of us should be loyal to some certain things today. But because you need ego. A lot of you now outside the day now get a lot of things because you need God. Only things in and get tata because you need ego, you will not tolerate it. Manakita anwa the purpose is you because you need God or because you need to lie the money go kepele. A lot of our people put on abroad they frustrated. Ayala bakana. The next option ebe by a street, then they go rocky, hit here the money. Why are you still there? That is my question. And again, will be a young youth. When we enjoy a recruit to go avoid the Asian country.
ifuru Indonesia, Malaysia, Vietnam, Hong Kong, China. Do you understand me? Avoid the Asian country. Because ngi ha ma ọkwa na achọrọ imele gị ebere bụkwa from 20 years up. Ịdakana n'aka Malaysia maọbụ Singapore maọbụ Indonesia ebe fa ya agba gị ọgwụ. Even na Vietnam nwere nke ọ ga-abụ the level ọ enweta gị n'aka ị nara dị iche. Ị na-eme hard man, ị na-akpa ego, ịkpacha ego tacha afụfụ a niile, ị dọmpụọ ya, ndị amala ya struggle pụtaruo ekirikọ that money. Wole ego afọ ịtaratara n'afọ gbara oringo. Do you understand me? That is why I made that video na afọ na drop. Ana m eme na nwere the power to stop you, but ana m agwa ndị afọ ababere na ya na-aba na enwere a lot of other means to make money, na ọ bụrụ ọsọsọ that way. Because ndị a na-recruit, some of ọkafa na-recruit for ada agwaba the implication. Akweghị nkwa na ya agbara gị flight na 1 trip 3 million 4 million itinye isi. Do you understand me? But the damages and the implication they no go tell you. So uche gị dịkwa ya. Onye ndị akịta na-akwa for their age achọrọ dị m ikwu anything because ndị Igbo so kpatara nkwara na singwele bịara olele. Ha dị lucky ọ bụrụ na Nigeria ka akụchiri fa. Even sef ọ na-akadị mma sef o nwere some European country ọ ya agba akụchi gị is better na akụchi gị na Europe than Africa maọbụ Asian country because ị ga-anụ n'aka ndị Africa maọbụ aka ndị Asia. Ekenekwe m unu ka emesịa.